Igbo ndị ma na-ege m ntị ụtụtụ ọma nụ. Ugbu a anọ m na ihu ekiri Eziko nke dị na Igbo-ukwu maka akwamozu late pa Mark Okonkwo Ezulike Akunne. Nyanwa bụkwa papa Onwa Igbo-ukwu. N'ụbọchị nke tata anọ m n'Igbo-ukwu ka anyị kwanyere ya ugwu ikpeazụ. Daalụ m. Ọka m nwa bụ Busa.
My petrol. My petrol. My petrol. Ofe abụ onye mụọ nwa ya mụọ nwa nke a bụrụzi na ịmụrụ ụmụ nke a mụrụ nwa n'ọhịa anyị nwoke bụ dọkpara onye nwere taa ka anyị bịa bụ Argentina our club member ya bụ PFC football club anyị si Lagos wee bịa anyị cha na Alaba so ya anyị si ka bịa enyefe the final respect to the man ka ndị a ike na ndụkwa and nke anyị na-eje bụ ka anyị jekwaje refresh onwe anyị oluze mgbe ahụ na afọ etu ndị PFC si abịa na nke na ọmụwụ ọkala ego nke izi ọkala ego nke izi n'Ọka patron of PFC ọ dị star of the club Kizito onye amụma nke aka pepụ ebe a na-adapụtala ogolo ebe a na-apụtala na ọ nọ na nke ndị ọga ndị ọga na-eye JBN onye ntete ka ọ bụ ịma na afọrọ ọgụjụ nne mọta ọje na ikenede awa gọvanọ Honorable welfare. Yes, confirm. His Majesty. Ochi. Wine ya nwe ebe a na ya supply. Ebe n'igwe Ekwueme. Igwe Ekwueme. Onye ụmụaka. Takandu. Ụmụaka ọlụ. That's good. I'm a beauty member. From Naya. The Mighty Club. The Mighty Club. That's good. That's good. Dalo, sir. Yeah.
Let Mr. Okonkwo Ezulike Mark number 1. He was Okonkwo number 1. Okonkwo. I am the second to the last child of the late Mr. Mark Okonkwo Ezulike. I have a lot to say about my father. One, when I was growing up as a child, I've seen it as a very humble and a peacemaker. He's a peacemaker. He's the one everybody would like to run to when in need. What I like is so good. And we sorry to say, I forgot to say that Akunne, and we fondly call him Akuma Maya. Now we behind Apokalia. No, my father is a great man. Even though he was not that rich, but but in him we have great men now and women. That is what the Bible said, that now they say people for that is the example of my dad. He was the only surviving child. In fact, he's the oldest man in our kindred. He's the eldest in the kindred. Now, but he has transferred the battle to someone else. He has never sick ever since I know him. He has been a strong man. Now, he hated being idle. He does so many things to earn a living and to make sure that he puts food on the table of the family. But when he becomes of age, we ask him to rest so that the children will continue from where he was. Even at his old age, he never believed that someone would dash him money. He always liked to go and bring his own. He will tell you that that is always his slogan. But today, look at today. High and mighty. Started from yesterday. So many people were here because of him. In fact, we were highly overwhelmed because of the kind of people I know. Even when we went to the mortuary, I was crying, not because I lost my dad, but because what my father wished for was accomplished. What he wished for was accomplished. He said that but today everything came to pass. So
we are giving God the glory, even though that we wished for him to stay more. We wish for him to stay more, but it pleases God that on that beautiful day that he wants him to join him because he likes taking the good ones. So that is all I have to say about my dad. May his soul rest in perfect peace. Amen. Evidence. Evidence why? Yes. Thank you. Thank you very God bless you. much. Bless you. Accept my condolences. Thank you. Yeah. So I'm proud of you. I'm an obuna ihe a bụ ihe ego ga-azọta na ya ka azọtịa makarịa aka azọtịa mana okwu Chineke kesa ọ okwuzile onye ọbụla anyị ma na kịta na ịnọ n'eluigwe na-afụ ihe a na-eme ọ bụghị ụjụ ka anyị na-eru na celebration of life anyị na-abịa ka anyị nwaa n'ole maka ndụ Chineke nyere ibili ọfụma wee na-ekwekwazi nkwa na ezigbo ọlụ niile nke so gaba na anyị ga-agba mbọ ịfụ na ọ na-aga n'ihu n'ụdị nke ọma n'aha Jizọs. Rest in peace. Akunne, rest in peace. Ibuchi anyam ti ahụzọ agada gbachiri ụzọ nwoke obiọma olileanya nke ndị nsọ ahịhịa hụrụ ọkụ ma ihe rere ọ bụ gịnị ka m ga-eji kelee gị ka m wee soro gị aga m abụ isi ala nye gị eze m n'ibuchi m Nibu chukwu ebi ebi nibu chukwu Ibu chukwu o nibu Jehovah Jireh will come Agada kamo kibe yogo Oke mmiri na-egbu ogbe ọdọ mmiri beside adadie Nibu Chineke nibu chukwu ebi ebi Nibu chukwu ebi ebi nibu chukwu ebi ebi o Jesus agama bisi ala nyiki ekele rugio nibuchi Hallelujah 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 Hallelujah
onye nwe ndị dị ndụ ma ndị nwụrụ anwụ. N'ihi na o were m anya na ọnwụ maọbụ ndụ maọbụ ndị mmụọ ozi maọbụ ụmụ mmụọ dị iche iche ndị na-achị n'elu ụwa maọbụ ike ọchịchị dị iche iche maọbụ ihe dị ugbu a maọbụ ihe gaje bịa maọbụ ihe dị elu maọbụ ihe dị omimi maọbụ ihe ọbụla ọzọ ekere eke apụghị ikewapụ anyị n'ịhụnanya Chineke nke dị n'ime Kraịst Jizọs onye nwe anyị. Onwe m anya m abụọ ga-ahụkwa ya, ọ bụghịkwa onye ala ọzọ. Jesus agamangwisiala nyekiezemo nibuchi o agamangwisiala nyekekeleze nibuchi agamangwisiala nyekezemo nibuchi ebube gị bata n'ebe kere ọgwụ arụ a onye kere eke nwere onwe ya onye gburu isi ahụ n'ụzọ onye ihe na-esiri ike ọ dịrị ya mfe Chukwu ebube ya onye maka nsi bi ụra
onye makansi biwa oje na madu chukwama, the Lion of the tribe of Judah. Oh, you are incredible God, accessible God. I kwesịrị inye ekele, I kwesịrị inye otuto. Ndị mmụọ bi n'igwe na-akpọ isiala, a na-enye gị ekele maka na ndị nsọ bi n'ụwa, ha na-ebu ikpere na-enye gị otuto. Jesus onye nwụrụ si na ndị nwụrụ anwụ wee bilie, I kwesịrị ekele. Alpha and Omega, mi zuru oke, mi zuru oke n'ezi. Idi abada la boje dia, malika da boje dia. Kada boje dia da boja, la da bolika da ya da ya brada boje dia, se de bolika da ya brada boje dia. Alpha and Omega, mi zuroke nezi. Isi yekendo mi zuroke nezi. Makana de titi ya isirike, Daddy inegosi onwegi. Amụrụ ọzọ site na mmiri na mmụọ nsọ n'ime baptizim, kwee ka ọnwụ ya chetara anyị mmeri nke imeriri ọnwụ. Ọ bụrụ anyị oge anyị ga-eji tụkwasị obi, mekwa ka ịhụnanya nke nna dị ọhụụ n'ime anyị. Nye anyị na-arịọ gị okwukwe ka anyị wee na-eso ezi ụzọ ị na-edu anyị n'ime ya, ebe ị na-adị ndụ na-achịkwa achị gị na nna amụọ. Naga in a royal, he may have been a Christ, the paradise. Again, we be to win. Now I can know. Thank you, also. Jesus, I come in anyway. Jesus, He made the narrow. Jesus, I come the railway. Jesus, He made the narrow. That's what I say. What have you not done for me? What have you not done for me? I cannot imagine all you went through just for me. Oh Jesus, what have you not done for me? My whole strength failed me. Friends and family turned their back on me. Lord, you stood by me. You never let me down. My whole strength failed me, Jesus. Friends and family turned their back on me. Jesus, you stood by me. You never let me down. Oh, Jesus, Jesus, Omega Naya, I worship you today. Jesus,
I bow before your throne. Men may not understand how far you from Onwa Okonkwo. She got this wife. I'm known by being. My father-in-law is a very, very good man. I got married into the family. He was so nice to me. He was a very gentleman, and above all, he is God-fearing. He's a very God-fearing man. He's a very peaceful man. He doesn't like trouble. He's so welcoming and all that. He goes out, he buy me things and the other. In fact, he doesn't like anybody to give me any trouble in the family and the other. Whenever there is misunderstanding, he's always there to settle it peacefully and all that. He brings the family together. He does not want any disputes in the family and all that. And it is this demise. We are going to miss him so much. So dearly. Thank you very much, madam. Thank you. Accept my condolences. God bless. Easy. But
a difference, just they embarrass me, oh. I like it, oh. I like the way you they lead me, oh. Promotion everywhere, contract everywhere, plenty money everywhere. Cause you they lead me every day. I say I like it, oh. I like the way you they lead me, oh. China Dubo, Duba Dubo, China, you are taking me higher. Jesus, you never leave me nor forsake me. China Duba Duba Duba, China Duba Duba Duba, Jesus, you are taking me higher. Jesus, Jesus, my life is for your glory, your glory. Except you build a house, the builder builds in vain. Me, I go follow you there. Anywhere you need me, I go. Jesus. Yeah.
Igbo ndị mmadụ ege ntị ekene m unu. Anyị kọ nọkwa na akwamozu late Mark Okonkwo Ezulike, onye nke eji Akunne wee marụ. Ebe anyị nọ ugbu a wee bụrụ ụmụnna ka famili ihe ekiri eze ihu Igbo nke dị na Agụata Local Government Area of Anambra State. Anyị na-anya anyị afụ ka mmemme si aga, na mmemme na-aga ọfụma and ife niile na-aga ọfụma.
to someone. We could dare to make you smile. We could dry all of the tears from your eye. Everybody needs that special love. We go always hold your hands. We go there with you and through the end. You know you need that special feeling. Feeling where they give different feeling. One we go there for you. The one no go for you. And we go love you every night and day. No go ever use to play. Not the kind one when you need. Not the kind love when you need. Everybody needs somebody. Somebody, oh, somebody. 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 Yeah. When you're looking in the mirror, see you. I feel inside my heart, girl. Everybody needs somebody just to be happy. The one and only smile, there's you, my